na afụ m mgbe ụfọdụ ọ bụrụ mgbe a na-eme ihe dịka ụmụ ihe ụmụ okorobịa mgbe anyị na-eti mmanwụ na mgbe a na-emesi ihe dịka ihe ike nke na nwoke iwe nwere ike eme ihe da nga ntị a mgbanarị ka afọ n'anya na-abụ onye ga-ejebe ihe dịka ọhịa ntụ a ihe dịka agụ chụọ ya nwa bụrụ ọsọ mee ihe egwu ọ ga anyị ji emere ihe egwuregwu ndị mmadụ ege ntị ekele m na asị m ebe onye nọ udo dịrị onye ọbụla biko Igbo bụ Igbo o nwere vidiyo ala ụlọ afọ ebe achọrọ m kwunu usoro m nene vidiyo ya maka na ndị Igbo anyị were ụfọdụ ndị Igbo anyị were gị ihe omenala wee mere ihe akaja so dibia nwa n'ebe a sị na ọ na-aghọ agụ in the sense that he turns into a lion na ọ ka na-atọ ọnụ to a lion till today na Omenala Dibia for 30 something years ọtọkwa ma atọ ọgọ gbagokwa tupu amụọ m ịghọtago mana udo dị ọdọbụla si edo na-ajụzi nna Omenala Dibia for 30 something years wee ka na-achọ Okongwu Dibia promote oge maka ihe Okongwu Dibia bụ na nrụzi bụ ịdị na-epromotu ndị dibia na-epromotu ndị dibia echefuchagara echefu mana udo dị biko solu m na-ele vidiyo alụwa ya bụ ihe na-enecha m ya ọ na-atọ m amụ ọ nakwa ha atọ m amụ sometimes mmago biko were biko ndị ụmụ Igbo solu m na-ekene vidiyo nke a biko na nke elie na m ọnụ Okay. 32 years. 32 years iji wee mara nke bụ eziokwu. So o nwere ife ikwu maka ọgwụ ị na-agwarụ mmadụ mgbe m kwugbata maka ọgwụ egbe. Esi na ada o nwere something ikwu na ada agba ọgwụ egbe agwụ. Okay. A na-ekwucha onye dị ndụ a na-ekwuchitere ya ọnya na onye dị nwa ngwa anyị na-ekwuchitere ọnya. Onye ọbụla dị ndụ na-eji ọnya ekwuru ọnya. Nke bụ eziokwu. Ya ka anyị agba ndị mmadụ onye bịa na-asị ọgwụ egbe. Ana m aga iji agba ndị mmadụ na onwe ihe dị ka ọgwụ egbe. Ị na-achọ ịkọwalụ nkịta na ọgwụ egbe adịghị. Onwe ihe dị ka ọgwụ egbe na onye na-emegheri na-asị ya nwere ọgwụ onye nwoke obi onwe ihe dị ka ọgwụ egbe. Ihe nwere ufe bụ izu ezo na nwoke ịdị nsọ onye ọbụla dị nsọ bụ onye na-enwe ufe onye na-ezo ihe onye na-ezo ihe were ka na-asị ya nwere ọgwụ egbe ya nwere onye nkwabere ibu na ọgwụ egbe ihe a bụ ihe dị ka ọgwụ egbe. Data ufe ka esi ọ na-alụ n'ahụ mmadụ ufe a na-agba ufe agwọ ihe ji apịwa agwa ufe agwọ bụ ufe nwere nsọ inwe nsọ agwọrọ uhio na-ere ego inwe uhio ị ga na-ebu mmadụ ị ga na-ezu ohi ị ga na-akpa nsị ị ga na-emegide mmadụ ị ma na-ebi nsọ ọ na-azọ mgbe ọbụla ụlọ meghị ihe dị aṅa ntụ ya ekwuchapụ ya ọmanụ ahụ na-eso onye anyị nọ na nke ya bụ na nke ese agụ na Ezike ndọm na nke ya ka anyị nọ kịta ọ gbara tụrụ na ọ na-emesi dibia ike o mego dibia for 32 years 32 years ka o mego dibia na so ọ bụ ọzọ ụmụazị na dibia ịma na ndị dibia ada aka nka bụ nna oke onye ọfịa si n'aka were efe n'aka ya ị na-anya ife ụfọdụ ahụ dị ebe a ụfọdụ abụ dị ebe a dị abụ nke abụ ụfọdụ a na-akpọ ogbulie mụtụ ya na-akpụ ụzọ ukwu amụta nwa mụta ọzọ egbu na mụta ya bụ nna m ba nọ nke abụ ụfọ ndị mụ na ndị egede adị ya nke abụ ụfọ agwụ nsị m agwọ nke ijizi nke njem agwụ m eme ọnwaba ọ bụ isi elefant dị ife enyi ihe a bụ isi enyi ihe a bụ elefant my father bụ great hunter mgbe ọ dị ndụ ọ ya dị fa isi enyi dị fa nna m bụkwa agụ o gburu ehi gbuo agụ gbuo elefant ọ ya ka nna m aka na obi a tata kemgbe tata efuru na omenala ya na-atabago n'ọnwa nwayọ ka o ji abata nke abụọ ọfọ ndị egbe afa ọfọ agwụ maka ọfọ dibia dị iche ọfọ agwụ dị iche ọfọ nche ịgba afa dị na taa ka mgbara ndị mmadụ maka ihe eji nwere mbụ ịgba afa ka m na-agba ndị mmadụ na-agbasi afọ ike onye gbara nso maka ọzọ m na-abịa ọ ga-agbalụ mmadụ 5 afa firi ka anyị wee nene ka o si agba debe nwanne m ebe a ka eze onye tozu oke na dibia ndị nwanne m na-aga n'ilo ịlụgoro nwaanyị mụta ụmụ ụmụaka m ndị nwoke ụfọdụ n'ime ha nchegburu nwaanyị mụtasị ụmụazị jebesi ọrụ oyibo daa ndị ọmụnwa nwaka m ndị obere ka ọrụ ị na-alụgasị gadị ka ụmụ ọrụ ị na-alụgasị ọrụ na-alụ uhiri nne but ọrụ mba eziri wee bụ ọrụ eji azọ ndụ for example now nwaanyị ime siri ike
na-eme ọdị ime ọpụọ ọbịa nsịarị ya ọgwụ nkịtị ọbịa ji ọbụrụ dị ọbịa nsịcharị ya ọgwụ ọpụ ihe agha ime afọ agha ejido maka afọ iji ọkụ na-ebute nwaanyị dị ime ọpụọ ana m agwa ewere onye na-azụ ahịa n'ahịa adịghị aga aga ọbịa nsịcharị ya ewere ihe agaba ọfụma agaba ọfụma nke a bụ isiokwu ya ọ na-eme mpapa na ọbụla manya na obe m onye ọkwụkwọ ọbụla gara ebe m mbata kọtara m ndị asị infọmantị m nwere na be ma isiokwu onye na-ekwu ihe ahịa zụrụ n'ahịa ekele na my brother na mbata fere ameke ịbata ọgba nke ife ọkọrọ m ihe na ife ekwu nga kịta ụnụ ojiwa akọkọtara m ihe na ikwuru ebe a ọ ya bụ nọ n'ụlọ mara ihe a zụrụ n'ahịa ọ na-apụpụ apụ abata ka ebe a ka ọ na nhapịa ọpụpa m ka anụmanụ ka ọ bụ ọ ya dị ọnọ nga ka nwe na kọntrol ugbu ya na nhapịa ọpụpazi ọ bụrụkwa anụ ọhịa darụ my brother aktị nke a mara mma ka ọ bụ egbe dị ife ihe a bụ egbe nduru ahụ agụ ji eje ọgụ agụ ji ejekwa ọgụ yes maka ihe agụ ji eji eje ọgụ bụ na ihe agụ ji eme ire bịa na mbọ ife abụ agụ ọfarụ nna m nye m ji bụrụ eze agụ nọ fesike kendọn ana m apụ ehihi ihe bụ mmadụ ịpụ ehihi mmadụ nkata ntụ mmadụ apụọ n'ụdị anụmanụ oke ị ga-achọ ịgwa m na ebe ị nọ na ị na-atọ ọnụ onwe mgbe iji atọ ọnụ in form of anụmanụ yes because of that ọfọ ahụ nji the king of lion ahụ ọfọ nna before rutumaka nọkata ịtọ ọnụ in form of agụ nnọkọta ntụ a anyị atọ ọnụ n'ụdị anụmanụ pụọ n'ọhịa ya kpara ihe m ga-eri n'ọhịa batakwa na be m ọ bụ m gosi na nọ nna m ruo taa ngwede ahụ ụmụaka ga na-eme ya ruo n'ụwa bụ ụfọdụ n'aka ndị eze mgbe ị na-apụ mmadụ na-afụ m na-apụ mmadụ na-afụ m mgbe ụfọdụ ọ bụrụ mgbe a na-eme ihe dịka ụmụ ihe ụmụ okorobịa mgbe anyị na-eti mmanwụ na mgbe a na-emesi ihe dịka ihe ike gị na nwoke iwe nwere ike eme ihe da nga ntị agba narị ka afọ n'anya na-abụ onye ga-ejebe ihe dịka ọhịa ntụ a ihe dịka agụ tụchụọ ya nwa bụrụ ọsọ mee ya egwu ọ ga-anyị ka anyị ji emere ihe egwuregwu ofu mbọsị ịchọ ka ntọ nọ ka agụ n'ihu ofu mbọsị na onye na-ebute mmadụ tọn agụ bụ ọ iwe na-ebute mmadụ tọn agụ mmadụ nwere emeghị ihe iwe anyị ya akpa nsị ihe akpa onye asị ka m ga-emeghe onye egwu ihe anụmanụ ga mee ya egwu ọtụbaghị egwu nke a bụ egbe nduru mmụọ na-efegbara sị na-akpọ ogwa obehezi ka alụsị ọkret bụ nwoke nọ na-asị n'ọya ji ọfọ nwaanyị nọ na-asị n'ọya ji ọfọ onye ji ọfọ mmụọ abụ mmụọ nke a bụ egbe m ji ezipụ mmụọ ahụ ozi nke a bụ nzu ras nneke nzu asọsọ na mmadụ na mmadụ nke akwụjọ kwatara onye oge nzu anyị asị osi ntụ ame ya onye akpọ osi ntụ ame ya osi ntụ na-agara na ya bụ nzu ras ya bụ nzu nechọra nzu si na ọ bụ nzu ọ bụ nke apụrụ anụ akpụ ras na-eyu iwure nzu bụ ihe ọma nọrọ na eze ụlọ na-afụ na onye na-aga na-amụta ọgbọkwụ obele ife mmadụ ịtọ n'uto agụ ofu mbọsị ihe emekwa ka king of lion nke a bụ uduko a nwere n'ọgwụ deme my brother nke a bụ udu ama m uduko nke a bụ maka ndị ọjọọ niile ndị na-egbu mmadụ ndị na-akpa nsị ndị amụsụ ji anaghị nga kecha onye ha nga ntọ n'afọ olu izu n'ahịa nkwụ izu ọbụla onye azụ nke mmadụ na-ahịa na-awa ọkụ ihe amụ maka nye n'obodo oyibo dị iche iche ka m rụrụ ọrụ amakọbasị ya ebe onye aka ji n'obodo oyibo onye nwere ihe o mere ya bụghị izu ohi ya bụghị igbu mmadụ ya bụghị ihe ọjọọ aka ejide onye ahụ ụmụnne ya bịa ngwacha ji ogbe keke mere amụsụ ahụ nke ejide ya ntụ a ya ụda esi ntụ akwụrụ ụdọkwụrụ ka agbaki ya nke a bụ udu mana inwe ọgwụ ọ na-abụ agwọsịa like na ị na-azụ afọ iwu ị na-eje na-ana anyị ejide ya eji mmụọ na-akọwa ọ dịkwa ebe a ọ dị ebe a n'ọgwụ nke nwere ikpeazụ abụ onye na-ebu ahịa iwu wesị ya pụta ndị kọsọ na-esi izi ahịa ahịa kpecha ekpere gwa ọgwụ ndị ahapụkwara ya ahịa onye buru ahịa how many days ihe a 4 days nke a ji mee dị fa na ka ọ na like how many days ka ọ na-abịa lụsịarị ya mmadụ ole ihe a na-enye 14 days a jụcha ọrụ onye a na-afụ n'anya na darụ my brother nke a ebe m na-eti isi ụfọdụ ụmụ azụ nọsị n'ime ya ọgwụ nji agwọ ọgwụ onwe akụkọ ị nwere ike ịkọrọ anyị gbasatara ụlọ laif ka isi bido efe ịfụgasị ya si dibịa akọ mma aka ohiri na ekepụta nji agba ndị mmadụ okwu onye agwụ ya adaghị emezi na agwụ na agwụ na-ada ada agwụ na-ada ada ụfọdụ na-esi na ha na-eji amụ dibịa a na-amụ dibịa amụ dibịa na-adị n'ahụ agwụ na-ada ada onye ọbụla agwụ ya ada mebe dibịa ọhịa ahụ dị ya agwụ dago ihe ọbụla mere mmadụ na-agara onye ahụ so na-aga ọrịa na eze ndị na-eme ihe agwụ anya na-eme ihe ọrụ mmụọ mmadụ mee ka ya dị Chineke mma na Chineke na agwụ na-alụkọ ọrụ maka imegidekwa mmadụ n'ụzọ ka ọ bụ n'ihi nwe ọgwụ ka imegide mmadụ afta ọgwụ anya nyekwa nsogbu maka onye nwere ezinụlọ na-emegide mmadụ darị nwanne m ya gaziere ọra na eze ụnụ anụgwu na ajụ na onye na-ebe na ọmụmụ na ebe Okongwu Dibia adreesị ụmụ alụsị ibe na-achọ ịgwa ụnụ bụ na anyị ka na-echi ya ta ọzọ fa afa maka ụnụ na mgbe okwu na ya dịkwa good n'afa yes na so ọzọ a ga-echi ya ta anyị ga-echi ya takwa ọzọ ka ọ gbalụ mmadụ 5 afa firi so gbaa mbọ fụ niile efolo dis page maka ọ na peji a ka ọ ga-adị mee n'idie ka agbalụ gị afọ ọ bụ na ebu onye na-ebi ụmụ ife private line akpụ na ịghọta
ọ bụ na if you don't mind na-etu ihe ine ya ka ịma na ọ bụkwa dibịa ị na-ege ntị ị na-eye na-eshie this video maka ndị na-eshi ya nụ ka m na-epik bịa akọ keep sharing this video ka ndị ọzọ fee nụ ka ndị ọzọ nụ na omenala anyị anatabago ị na-ege ntị ọ nwayọ so anyị ga-akwụsịdebe ebe a te na anyị echi ya takwa ọzọ onye na-anụ onu ya bụ Eze Agụ one of Ezike Kingdom. Eze Agụ one of Ezike Kingdom. Ọkwala fa nọmba gị ọzọ. Nọmba m bụ 080. Okay, bịazie ebe a. Ọ ndị na-elu vidio n'isi na-enwe lọk. Ọ nọmbịa dị ife a. Ka bụ nọmbịa. Na-akọpịlụnụ. Maka oge afa ruo onye ka anyị eji wee gbalụ afa oge afa set ya sị kpọọ datụ nọmba iji. Ịkpọọ ya then wee gbalụ ya afa free hapịa ka o ruo 10 minutes ka ndị dị dọ ịma na onwe ndị na-adịba dọ na-enwebe problem anya ka fa nwee ike kọpiluo ịghọta hapịa anya ruo 10 so ọra na eze anyị ga-akwụsịdebe ya ebe a nakwa na ihu ya ọfụma adịghị ama ịkpọọ ya kpọọ vidio kọl bifo ite iri ya ọ gị na eme anything to confirm na ọnya nwa na-ege ntị ya gazie unu afụgo na unu maka okwu Okongwu Dibia si adị Okongwu Dibia kọọ ka onye isi dị mma for 2 days ọkọlụzi agbatewa mmago ọkọlụzi ata ụta agbagowezi atịla ahụ agwụ o bidokwa n'ọzọ mana ụdị a sị na nke onye ọbụla si atakwa m jee paakị sị na ọ ga-elego ọ gaghị akụ ya 2x2 mana achọbụghị ịkụ ya nwanne anyị nwoke bụ ese stawa makwa vidiyo mgbe ọ zọrọ Okongwu Dibia kwukwa nọ ya nwa na Okongwu Dibia mụsị ụmụazị chọrọ izu ike n'ahụ nọ n'ọbụla ozi na-adị anyị na-ewetara uru ozi a maka na Igbo anyị ndị omenala achọghị ịtọpụ ọgọdọ gbara ọtọ maka eji na-asị nọ ile ọma ka o ji aga n'ogwu mụnwakwu welekwa ile ọma na eziokwu na-achị unu Igbo ndị ọma na-ege m ntị ka ọ dị na mgbọsị ọzọ